bless you. Before we start the Mass, we wish to apologize for starting this Mass about 30 minutes late, and apologize for those who came in very early than the time we slated. We announced the Mass will be by 7 p.m. So we are sorry for those who had 5 p.m. and we are here. We really apologize for the delay. Having said this, and hoping the apologies are accepted, I'll request our big brother and the other brother to lead us. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. N'amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Onye otu anyị ya n'ọdịmma. Aja misa bụ ekpere kacha ekpere anyị nwere ike ikpe. Anyị ga achụla aja misa wee na-ayọ Chukwu onye afọma na onye ebere, Chukwu onye nke gọzi ma ọ mee anyị n'ụwa, Chukwu onye nke ọ sọrọ ịkpọrọ ya ka o merie ebere gbagharịa njọ ya wee dubata ya na paradaịs. Ka mkpụrụ obi rosary, ka mkpụrụ obi na-ekwere n'ogala aga, ka mkpụrụ obi azụrụ ike na ndokwa. Anyị na-ayọkwa maka emume niile ewepụtara imeri ya ka ha niile gaa ọfụma. Emego nke Enugu na-eme nke be anyị taa kịta, nke a ga-emekwa echi ka ha niile gaa ọfụma. Niile ga-abịa ka ha bịa n'udo, emechaa ka ha nachikwa azụ n'udo. Ụmụnne m, iji kwado onwe anyị ọfụma maka emume ihe omimi ndị a dị nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gaa. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbara anyị njọ anyị, gaduru anyị na ndụ ebighị ebi. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka ihe ayịyọ. O di nwanụ, inyelu nwa odibo gị nwanyị Rosarin ene n'ụwa ọkwa nke onye nne, nye ya ebube n'eluigwe na-enweghị ube site na Nwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ ofu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewesịrị n'akwụkwọ ya mma Daniel. N'oge ahụ ka Michael ga-ekulite, nnukwu onye nche nke na-eche ndị nke ya. A ga-ewe n'oge ahụ nke ewebeghị ụdị ya site na mgbe ụwa bidoro ruo oge ahụ. Ma n'oge ahụ a ga-azọpụta ndị nke gị, ndị ahụ niile a ga-ahụ aha ha n'akwụkwọ. Ọtụtụ n'ime ndị na-arahụ ụra nke ọnwụ ga-etete, ụfọdụ n'ime ha
ga-aba na ndụ ebighị ebi. Ụfọdụkwa ga-arịọ n'ihere dịka ndị ajụrụ ajụ ebighị ebi. Ndị ahụ mara ihe ga-achawapụta dịka ihe nke eluigwe. Ndị ahụ sitere na nkụzi ha mee ka ọtụtụ bụrụ ndị ezi omume ga-achawapụtakwa dịka kpakpando ebighị ebe. Okwu nke Osebrua. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ: n'ụlọ nke dịwenụ ka m ga-ebi ebe. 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 Chineke bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Ebe ahịhịa ndụ juru eju ka ọ na-enye m ezumike. Ọ na-edu m gaa na mmiri ka m zuru ike, ka m were kutekwa ume. Azịza. N'ụlọ nke dịwenụ ka m ga-ebi ebe. Ọ na-edu m n'ụzọ kwụ ọtọ. Ọ na-eme ka aha ya siri dị. Ọ bụrụgodị na m na-aga n'ọchịchịrị, egwu ọbụla agaghị atụ m. Iji mkpara na ngụ gị nọdebe m, ọ bụ ha na-enye m aṅụrị. Azịza. N'ụlọ nke dịwenụ ka m ga-ebi ebe. Iji aka gị kwadoro m nri nke m ga-eri n'ihu ndị iro m. Iji aka gị tee m ude n'isi. Itere m mmanụ. Iko mmanya m eju. Ịhụnanya na obiọma ga na-eso m n'ụbọchị ndụ m niile. Aga m ebi n'ụlọ nke Chineke, bi na ya ebe. Azịza. N'ụlọ nke dịwenụ ka m ga-ebi ebe. The second reading, a reading from the letter of St. Paul to the Philippians. We, however, are citizens of heaven, and we eagerly wait for our Savior, the Lord Jesus Christ, to come from heaven. He will change our weak mortal bodies and make them like his own glorious body, using the power by which he is able to bring all things under his rule. The word of the Lord. Alleluia, alleluia. Jesus said, I am the resurrection and life. Anyone who believes in me will never die. Alleluia. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị asọ nke Matiu dere. Ka Jesu hụrụ igwe mmadụ ahụ ọ rịgoro n'elu ugwu, mgbe ọ nọdụrụ ala, ndị na-eso ụzọ ya bịakwutere ya. Ọ malitere ịkụziri ha sị, ngọzi na-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi na-adịrị ndị dara ogbenye, ngọzi na-adịrị ndị na-eru uju, n'ihi na a ga-akasị ha obi. Ngọzi na-adịrị ndị dị nwayọọ n'obi, n'ihi na ha ga-eketa ụwa. Ngọzi na-adịrị ndị agụụ ezi omume na-agụ, n'ihi na a ga-enyeju ha afọ. Ngọzi na-adịrị ndị obi ebere, n'ihi na a ga-emere ha ebere. Ngọzi na-adịrị ndị dị ọcha n'obi, n'ihi na ha ga-ahụ Chukwu. Ngọzi na-adịrị ndị na-achọ udo, n'ihi na a ga-akpọ ha ụmụ nke Chukwu.
Ngọzi na-adịrị ndị niile a na-emegbu emegbu n'ihi ezi omume, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi na-adịrị unu mgbe ndị mmadụ na-akọcha unu, na-emegbu unu, na-ekwukwa okwu asị ọjọọ niile dị iche iche iji megide unu n'ihi ṅụrịa na ọṅụ, nwekwa na obi ụtọ n'ihi na ụgwọ ọrụ unu buru ibu n'eluigwe, maka na otu a ka ha siri megide ndị amụma buru unu ụzọ were bịa. Oziọma nke ose bụrụ ụwa. Ka esi n'ụzọma anyị nọrọ nweta ndụ ebighị ebi. Anyị nọrọ ala. Eluigwe na-agụ m agụ, ana m agba ọsọ n'igwe. M ga-afụ nwa nwanyị Ujunwa, m ga-afụkwa Chief Obi. Eluigwe na-agụ m agụ, aga m agba ọsọ n'igwe. Eluigwe na-agụ m agụ, aga m agba ọsọ n'igwe. Eluigwe na-agụ m agụ, aga m agba ọsọ n'igwe. Otito dịrị Jesu. Ka mkpụrụ obi Roslyn ene Igwe Injinia Mike Ozigwe, Igwe ndị ụwa na-amụkwe ọnọkwa ebe a. M ga-afụkwa ndị amaokwe dị iche iche yalụ the chairman of the Central Planning Committee, Chief Engineer Chukwuemeke Uzo Ugwumba na Amokwe nọkwa life, and so many other dignitaries. Chief Tony Monster. Coincidence bụ ihe gagide ihe na-abụ jekọ amaghọ ka o si megide wee jekọ. Ana ọtaba abụọ ya coincidence. Mana mgbe ihe na-ene ha anya and ihe a na-amaghọ na ọ dị possible na ọ ga-emenwu ga-adapụta n'ụzọ dị mma. Iman need ka agwa gị na aka Chukwu dị chi ya. Akpọ ya divine providence. That is beyond coincidence. Ụfọdụ ga-ana ọ ya mere Ogochukwu mama nta aka maka ọ bụ na ọ bụghị ya enye m unu. And unfortunately, man nọ na burial echi maka na my classmates na seminary prepare mo the burial bụ echi. The young man I know around on the UK more be ega maka the burial. I'm feeling na ayo Chukwu kama kwa mo ga dị possible una burial you ka ọ bụ na mo ga ekwu okwu Chukwu na the burial. Ama m na ndị fada ga-abịa echi ka bụ ndị oke mmadụ ọ dị possible if my bishop echi. An opportunity and after kita 5-10 minutes I'm done. I can rock agawa. Man Ogochukwu bụ a testimony. Week before Easter, I think Holy Week, Kambia Lifu Yomo Mogo, Isibo Madu, Goseka then they will be a better, Makana Hagen Megani, again, for the hair. ABC of Divine Mercy. ABC of Divine Mercy, number one, you don't question the mercy of God. God in His infinite mercy can do everything on it. Once it is done, it is done. 2, you have to be merciful yourself before mercy is shown you. Amen. Aguna niende magana na boku Jesus divine mercy ige nwena tu bi obi iko imere onye ọzọ ebere. And finally, ige kwenye na that mercy
And if God gives you that mercy, you just enjoy it, don't doubt, don't question. Last one and first one, you know where. You know more. So Andy Kepeloki na mercy. Abia me for you money asu. I bata, hey, father, one father, or the chacha happy. Emi asu tukulia na kebe, mo tukulia na kangi. Nde kiri yo funi yo go. I should know of that. Emi asu boye money aga ba won kata. Ndo onye money aga share mu confidence, confidentialities. Nsia, nne, mama anago. Before the goof to give us me, na mama anago. Nne bebere ni mo bi mu. Iyo mbiko, join koma. Jesu meri ebere. Ama bia ba fear before. Okay. We'll fear one side. And then it's a point of duty. Come back. Nejeza. Ne take time neja fear but sister. Or na anyim kita get bia kwa fear. Mbombo ni na garita na Holy Week vacation and neja fear. Until that fateful day, we program AJ in upper room. Ndi father never carry 50. We make the program BAFTA. And now kwata kwa BAFTA. Choro mama bebe bono no na ni hebu. Na about you kide buru no direct them na abia nwute and you vision father thank you, God bless you. I have atabatu buru you may be that ko. Ko wan mi ni ni nwa. Ogida ko ano ba ko mo si so ka me gba chia ze be ni ba ni no. You jide na ko. Ogida za ka ko rutezie ya. Sim father nwam. Ihe a na-eme ya. Onye ọ na-akọkwara akụkọ a tupu ya na mana ọ na-agba m okwu. Isi ihe a na-eme ya n'afọ na ya ji ya na nwatakịrị na obi ya erugo nọ nke abụ n'azụ. Mbatazi a na dị okwu. Isa maka ihe na-ekwu. Onye ya dị very very dim oge a. Isa maka ihe na-achọ ịkọ. Na ama nke ọfụma. Even before me transikulu, before me wana nkiki na ama ngofu mofuma, na ama mgene moga, na ama nande fada ema, nande fada magika. Keko sisi keze to no me matagi. Ichose na. Na te me eme o. Asem fada maka nyene wo musu muka wo mwa muka chelu. No time mun ke mun ji bia bi ha. So sia so mo fada nkiki ama gina ndu mari gina wo sim kwam. Ebara maka ọnwa angole onwe ihe jibe like religion and spirituality ana akuzi ọ na-adị ka akụkọ ifo mana ụfọdụ ihe bido na-eme na-afịa. Ebara maka ọnwa angole Chineke abịa time ga-ezugokwa ọkwado onwe ya ọfụma. So she was really yom ahụ jọrọ ọ na ọbịa ndị ọcha kịta na ejekwugotere ihe niile dị mma o mere. Before you know it, as they move emotion or smoke a mama give me a sense. You man with your heart. What do you truly get it? Or you must have on one more. Who have me, you get a man on that. And I'm a man is no man of that. I'm a man who be chupu. You can normal. You have no never. And how many enemy could resume? So for the now worry now. The word no. I can end the family. Yeah, mama and Yana go. Tata, I back already your chuku. The very makia. Ogo no ka muri ho na chi, to na tsunja hanapa. Kachini ke meheri years of covenant in Ibuna Jesus. Kana be what I can na nia dindo, or to kantina nia mura wona begini. So see na baganga to kiji na wata. Kizi ni me ebere. Uyo ma ne wo obi ebere.
amamemoko lumomoko bafana bia je bwa bebere maka ọnwa ngole maka obi ọma na obi ebere o nwere Chineke nna na ya ka ọ mara mgbe oge ya zuru ka ọ kwado onwe ọfụma ka o megharịta ndị niile a na-eme ha ọfụma nke ọ dị n'ihu jekwutere ya ka o meghere ya ka ọ dị isi ike na ekpere gị ụwa tata ike ume ekorupụtago ụfọdụ Chineke ọ ka na-asa ihe isi ike emego nke a mee nke ọzọ enweghị onye ga-anọ ebe a nụma forever gị na Chike dị na mma mgbe obi ebere mewe ọgụ ka Chukwu ihe ọma anyị si n'aka ya bịa chekwaba ma gọzie anyị n'aha Jizọs na mkpụrụ obi Roslyn na mkpụrụ obi Augustina na mkpụrụ obi nne kwere ndara aga ka ha zuru ike na ndụkwa udo iru unu Ka anyị kwụrụ ọtọ maka ekpere nke ndị kwelụnụ. Ka anyị were n'okwukwe na ntụkwasị obi kpọkuo Chineke nna pụrụ ime ihe niile, onye kulitere nwa ya bụ Kristi n'ọnwụ maka nzọpụta nke ndị dị ndụ na nke ndị nwụrụ anwụ. Ndekwa ya ga-enye anyị anyị gaza. Nwanne anyị bụ Mama Roslyn Ene ka o keta oke n'ihe nke mbilite n'ọnwụ Kristi bịa bata na ndụ ọhụrụ nke udo na aṅụrị. Mee ọnụ ụzọ ka Roslyn wee bata. Maka ndị nchekwube ha niile kwụsịrị n'ụwa ka ha bịakwelu n'ozi ọma nke nzọpụta. Mee ọnụ ụzọ ka Roslyn wee bata. nke eluigwe. Mee ọnụ ụzọ ka Roslyn wee bata. Ka afọ ọma nke ndị otu Kristi ibe ha gbaa ha ume bịa benatalụ ha nchekasị. Mee ọnụ ụzọ ka Roslyn wee bata. Mee ọnụ ụzọ nke eluigwe. Mee ọnụ ụzọ ka Roslyn wee bata. Maka ndị niile gbakọtara ebe a ikpere nwanne anyị nwanyị na mama anyị Roslyn ekpere ka anyị na-elote oge niile nke ndụ anyị n'otu ụbọchị na anyị ga-aza azịza maka ilile anyị gaa na omume anyị gaa n'okwu ọma anyị. Mee ọnụ ụzọ ka Roslyn wee bata. Maka ndị niile hapụgoro ụwa ka ndị nwe anyị Jesu Kristi onye nzọpụta na onye ebere nye ha ntọhapụ na njọ ha niile bịa nabata ha n'alaeze nke udo na otuto ya. Mee ọnụ ụzọ ka Roslyn wee bata.
weresie ekpere anyị niile tinye n'aka mama onye bụkwa mama Roslyn bụ nne nke Jesu ka o tinye onu ya na ekpere anyị rịọtara anyị ihe niile anyị rịọrọ site n'ikpe anyị agbabara nchedo nke ndị nwanụ anyị na-arịọ ka ị were ebere na-ekwasị anya n'ekpere anyị na-ebunye gị maka ezumike na nzọpụta nwa odibo nwaanyị gị Roslyn na nke niile nwụrụ na Kristi onye dị ndụ na-achị ebe ebe. ka anyị nọdụ n'ala kịta ga-abụ oke onyinye Engineer Michael Zikwe is live. Ajia Washington, I na-ekene again. Let's go name why there, man. Amen. Thank you. Rewano munenka jamunu na chubrega so chukuna jikeni ni narano. Anyị na-arịọ gị dị nwanụ ka ị mere mkpụrụ obi odibo gị Roslyn ene ebere onye anyị ji maka ya achụrụ gị aja otito nke a anyị ji obi umeanị arịọ ebube eze gị ka ị nye ya ezumike ebighị ebi n'etiti ndị nsọ gị ka aja nke a anyị ji akwụ ụgwọ mmeda agụ obi maka njọ site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere ụnọ welite n'obi enu na ihe nri dị nwanụ Chukwu anyị ekene o kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi ọrụ dịra nweta ntasi obi site na nkwa ndụ anwụ anwụ dị n'ụwa ọzọ maka ndị kwere na gị o sebụrụwa ndụ anaghị enwe njedebe ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya
mgbe ụlọ ikwu ụwa mebiri, a na-akpọbata anyị n'ụlọ ọzọ dị ebi ebi n'eluigwe. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ na ndị isi mmụọ, ukpu eze na ike ọchịchị ha nakwa usu igwe ndị agha niile nke eluigwe na-ekwu ukwu otuto gị ebi ebi na-asị, ịdị nsọ ezie dị nwa n'obere isi nke adị m nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ịkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edue ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele, nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye otu akwa ka o buru iko ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebi ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e wee gbaghara njọga. Na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe. Dị nwenụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehunyere gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Site na ya bụ Kristi na isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị, Chukwu Nna ji ike niile site n'ụwa tụwa niile. Ebe e nyerela anyị iwu na-enye ndụ, anyị bụrụ ndị ji nkụzi nke Chineke were zụọ, ka anyị were nụ nka ma obi kpee. Zọpụta anyị, anyị na-arịọ oge niile, anyị were gbalahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị gaa, kama lekwasị ya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebi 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 ebi. Udo nke osise bụrụwa dịrị unu mgbe niile. Nyerịta na ibu na ekele nke udo. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, meere anyị ebere. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, meere anyị ebere. Nwa atụrụ nke njọ nke ụwa, nye anyị udo.
lee nwa atụrụ nke Chukwu, lee na onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara Kristi chekwaa iri na ndụ ebighị ebi. Ayọ tupu anata oriri dị nsọ, ekpere tupu anata oriri dị nsọ, ayọ maka ihe aka o Chukwu nke anata oriri dị nsọ ọfụma, ma rịa dị nsọ, nne nke ịfụnanya, yabara m Jesu anyị, ezigbo ọnụ uche nke ruo nghọta nke Chukwu, ome nke ime ebere o Chukwu nke emere ebere si n'obi pụta maka njem, akpọrọ mfasị maka mfe adịghị Ibu ebifere n'oge ma kwadoro isi ike site na Kraịst na mmanụ ụzọ o Chukwu kasị afọ ọma mere na ebere gbaghara m njọ. Ekele Ahmed Okechukwu, Henry Onyekwele, Kennedy Ude, ndị dị iche iche. Emeka JP, Wena Vale. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment time. O sacrament most holy, O sacrament divine, all praise Ndị and all na-abata life a na-eshare to different Amokwe O groups. sacrament all praise and all Whether the thanksgiving. video, share the link to different WhatsApp, copy the link and share. Jesus, meet our humble of heart, make our hearts like unto yours.
abụ m mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, ọbụla dị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ. Ma onye ọbụla nke dị ndụ kwerekwe na m agaghị anwụ ma ọlị, ka ya ayịyọ. Odinwenụ, ugbu a nyegoro anyị sakramenti nke nzọpụta gị. Anyị na-arịọ ebere gị maka nwa odibo gị bụ Ezinne Ife Rosary Nene. Biko nabata ya ka o nwee ike ịhụ gị ihu na ihu n'eluigwe site na Kristi Onyenwe anyị. Ka anyị nọdụ n'ala. Obere ọkwa anyị nwere tupu anyị agbasaa, ka anyị na-ekele onye nọ n'isi emume nchụaja, Reverend Father Ogam Pandamuku. Thank you for coming all the way from Enugu to be here and waiting patiently for us. Thank you. Yeah, Father Kuro Kuchuku actually go across the program. I'm going to on time. You want to say Mamas for 7. And so when you see my thank you also for the holiday. Sisters, Sister, thank you for coming around. On the parish, I am a sinner. Why thank you, no bad. I can indeed put it in the Zeno no and a chick up with I have to live with a canap and a wake up. I high get married to the wine, a giant chi, Gabu by 10 a.m. Ejimakanomic or Broncaga Quaco. The church in water, I mean, Taga Quaco. Over Rosios in Kimba, never spent there, man. And a whole chief. If not, Kane Ake on work about I can also know about that. There, man. Oh, there, man. Gawana Budo. There, man. The Bucha. The secretary's part. The secretary's part is here live. Yes. Chief celebrant of tonight's mass. The parish priest and Reverend Onoja, right? I met you a few times when you came to see my mother. Thank you very much. Faratime, thank you very much. Yes. And Fanairoha, my greetings to you. Igwe, I can the by the in oil like that. Mona umunem kansaban by kuna ni hende kwa huma. Mono nem ndu nem uju na Jude na shunu dalo etunu shibi no like that. I can know etunu shi na support time we na honor our mother. Dalon. Because Bakwanechi also saw na telo toto. We don't want to have the priest waiting. Okay? After this mass and my reception, my place, and then the chocolate in Eba is also a provision from the church in Eba. They can stay here and enjoy themselves. Thank you very much for coming. Have a nice evening. Chief Ebeko Odike. You're welcome. Chief Obiene. Ebeko Odike na Mokwe. Mama. Onye nwanyi nọnyelo nọ. Ka Chukwu jikeni ne gozi unu chekwa unu. Daalụ maka isi na nwa na mmụọ nsọ. Amen. Misa Busigo, Kainawa no.